Igbo ndị ọma, nke bụ eziokwu bụ na igwe niile gaje n'ụzụ maka ọ bụrụ na ọnwụ egbughị ji eji chụọ aja ọ ghaghị ịpụ unu. Oke osisi adaala, dike alaala, ọnwụ akpọrọla odogwu maka na ọ bụ aka kpara oke ngwere ọdụ ya agbajie. Ọnwụ egbuola nnukwu nna agụlụisi Igbo jidi egbu maka na afọ m ihe bụ okwu onye akwa nyere ọnụ. Ọnwụ ezutela Sir ROMANUS ANAGOBA, mana ka nkụ gwụrụ n'ụlọ abụghị na osisi agwụla n'ọhịa. Onye mụrụ nwa anaghị anwụ anwụ n'ihi na anaghị ahapụ akwa dị n'ụlọ jebe ụlọ akwa dị n'ama. Ka ọnwa nke 6 ga-adị na mkpụrụ ụbọchị 3, a ga-amụrụ Sir ROMANUS ANAGOBA OBINWANNE anya abalị na ngwurube ya bụ Etulaeze Ụmụerim Agụlụisi Igbo nke dị n'okpuru ọchịchị Anịọcha, maka na anaghị atụfu ọkụkọ nọ n'ụlọ ma chọba ọkwa nọ n'ime ọhịa. Abalị nke 4 n'ime ọnwa nke 6 ga-abụ ụbọchị akwamozu ya, mana tupu elie ya a ga-akara Sir ROMANUS ANAGOBA OBINWANNE ụka n'ụlọ ụka Katọlik eze nwanyị nke obi niile dị na Agụlụisi Igbo, maka na onye ọma gafee ngene ọ dịka ọ wụrụ ahụ. Ụbọchị ụka abalị nke 5 n'ime ọnwa nke 6 ga-abụ ụka inye ekele maka akwamozu Sir ROMANUS ANAGOBA OBINWANNE n'ụlọ ụka Katọlik eze nwanyị nke obi niile dị na Agụlụisi Igbo, maka na ọ bụ zụchala bụ ahịa. Maazị Emeka ANAGOBA na ọkaiwu Okechukwu ANAGOBA na-akpọku ọha na eze ka ha bịa nọnyere ha na akwamozu nna ha, maka na nyetụ m ọ bụrụ m aga m enye gị abụghị arịrịọ, n'ihi na ndo na obi bụ nwanne. Jee nke ọma nnukwu nna ROMANUS ANAGOBA OBINWANNE, ka ọ dịba bọsọ ọba hụrụ ji ka ọ kee. Igbo bụ Igbo, ekele.